akwa ihe a m bịa tata obi dị m ezigbo ụsọ maka na abịara m Amerịka abịara m bịa ifu ndị be m wee sị na enwe ihe a na-eme na ndị be anyị na-agbakọta ebe a ndị nka wee sị na ọ dị mma Dr. Samuel gwacha m wee sị na ọ dị mma na nwekwa ike na m ga-abịa so n'ọrụ uche gatife a wee sị nwa m nwoke ya duwekwa m na m ga-abịakwa ka m bịa fụkwa ndị nwe m na ndị nwe biko obi m sa aṅụrị maka ka unu ji ofu obi wee na-eme ihe ebe a anọkwana etu o kwesịrị ebe anụnụ tosiri ụmụ nwaanyị nwe obodo ụmụ nwaanyị na-eji obodo nwaanyị si na ihe ga-adị mma ọ dị mma ana m ekenekwa unu na-asịkwa unu luwekwa